Mwa bo Sofia nwezi Igbo nwokori na asịga ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba ọkwa Igbo anyị kwuru okwu si na ihe nwata ji egwu egwu bụ n'obi nne ka ọ dị omekata gwuru egwu garuo na agada nne mana na ọkpọ ga-eke nishi anyị mara na abịa na obodo anyị bụ Naịjirịa enweghị ha na-adị eji egwu egwu enweghị ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị politicians na-emebibe ha emebie n'ụka ha emebie na ma ọdịnala na arụsị emego nta mee imo ghasachi ihe niile sụsọ ihe na-agaghị na Naịjirịa ugbu a agwụcha na ihe gbasara politiks onwe bụrụ na emegidere ya rukwuo na nke Biafra ọtụtụ n'ime anyị ahụ na enwere ezitara m vidio ahụ ebe Dave Umahi gọvanọ chịburu Abia steeti ma bụrụ Minister of Works ugbu a nọ na-ekwusi na Biafra anyị fụziri anya ugbu a bụzi Tinubu nwee si okenye anọkwa n'ụlọ o jikwa anya Tinubu is the Biafra we have been looking for. Yes! A man who has integrated the entire Southeast. Yes, sir. A man who has given us juicy appointments. Yes, sir. A man who has given us very important infrastructure. That is true. Bola on your Monday. Opurobios, Igwe Jenga. Ya ka isi ka yu pụta ka tinye ọnụ na ya bụ okwu n'ime obi nke ụbọchị tata. Anyị akwadobughị ime ihe na tata mana ọ na-abụ afọ ihe karịrị ubi ere ọba. Ebetika nọ ebe a. Ma na ihu anyị adịchaghị mma maka na ya bụ ihe ọ bụrụ na isogị na ya tata ị ga anụ ọtụtụ ihe. Ebetike. Onye m. Nọ. Ebetike ikiri ya bụ ihe onyonyo ebe Dave Umahi na-ekwu ya bụ. Afrom ya. Ano ndị mmadụ fụkwara ya. Ụta dị ọl Dave. Maka na nke bụ eziokwu bụ na Dave Umahi si Ebonyi. Ọdọ ka Biafran wee lụrụ Ebonyi. Maka o si obere afọ Nsụka wee gbadataba gaba ebe dị iche iche. Gbada Anambra na other places. Ọdọ ka o lụrụ Ebonyi. O ruru. Onweghị ebe ọ na-eru. Onweghị ebe ọ na-eru kama na enwere ebe ọ na-eru ka ibia. Okay, unless na Dave a amụchara ya ọchị ịṅụ ala na ịṅụ nke nkịta. Maka for some reason ụmụafọ Igbo at his age ya eji wee o nwere ife eji egwu egwu. Ọ bụrụ na o siri na Tinubu dị Mezaya asị na political talk mana isi na onye abụ Biafra nyanwa na ụmụnna ya na-enebe anya bụ a very big insult ka ọ bụ na otu ndị Igbo. So I don't think no what to discussion. Ni ho what na ndị be ha ndị Ebonyi. Ihe oji omi na ụmụ ndị n'ebe ahụ na-ekwu emecha ha gụbara on your mandate we shall stand. Ya wonitere egwu dịka kwa master ndị ọzọ wee kwuolie. Mana ife a bụrụ na o nwere obodo ọ ga-abụrụ ndị bụ ezigbo ndị Igbo. Okwucha that thing ewee pịa ọta makacha ya. Because o nwere ife eji egwu egwu. Tell us that Tinubu Messiah doesn't matter. Tell us that Tinubu the best thing about Africa doesn't matter. But next thing Tinubu the Messiah ndị ụmụnna ya na-eme expect. All height of insult. Adịmma nke mbụ bụ ka anyị jigodo onwe anyị gịnị bụ Biafra. A mara na anụ ọnụọgụ nke ruru afọ 3. O wee kpọọ ya Nigeria Biafra War. E wee sị na emeriri anyị. Ọ bụrụ na Dave erotagha na enweghị ezinụlọ dị n'ala Igbo tata na-enweghị apa ma ọ bụ onye ha ka bụ n'ihe gbasara Biafra mara na ọ dị mkpa ka anyị rotara ya. Ọ bụrụ na Dave erotagha na mgbe ahụ na ọ na-abụ ị na-aga n'okporo ụzọ si Ọnịsha gawa Enugu ịfụ ndị nọ n'Oji River ebe e nwere leprosy center ebe e nwere ebe ndị arụrụ ndị okenye a na-akpọpụta ha mgbe ahụ ha na-ayọ ihe rukwa mgbe Ijele Rafu wazuru ike bịara kpọrọ ha rụọ ọrụ ha ụlọ ụfọdụ ka nọkwa ebe ahụ ruo tata. Ọ bụrụ na Dave erotagha na imirikiti ndị bụ ụzọ na Naịjirịa bụ ndị Igbo na-egbusisiri ha niile ma ndị nọ na soja ahụ ma ndị akụ na ụba agharịrị mgbe ahụ ndị Igbo niile ji ego ndị niile ji nke ha na abịara gharie anyị niile dowe onye ọbụla na 20 pounds bụ ndị dum ndụ ndị fọdụrụnụ anyị ga-erotara ya sie na Biafra bụ ihe na-akpasu anyị iwe
Biafra bụ ihe na-ebunite enwere ụdị ọkụ ọ na-akpanye n'ime onye Igbo ọbụla ma ndị nọ mgbe ahụ ma ndị na-anọ amụbeghị mgbe ahụ mana ozugbo a na-anụsị ọgụ n'izu a izu na-abịa amụọ m ka m na-aga ha ọgụ afọ m isi ndị egburu egbu agụgo m akwụkwọ dị iche iche nọrọ mụ na ọtụtụ ndị mmadụ so nụọ ọgụ Biafra kọpụra nwafọ ha na ọtụtụ ndị mmadụ agụgo m akwụkwọ Alexander Madebo wee fụ na Biafra abụghị ihe ị ga-anọkọta ijiri ọnụ gepụta were eme ihe ndọrọ ndọrọ ọchịchị kpatara iji kwụsị na ihe nwata ji egwu egwu bụ n'obi nne ka ọ dịghị na agada nne. Ọ bụrụ na Dave ama ha na bụrụ na iruo n'ọtụtụ ala Igbo tata na ụfọdụ ụmụaka kwashi ọkọ gburu, ndị ebere ụkwụ, ndị ebere aka, ndị ụmụ okorobịa kuriterinu achọkọtara ngwa ọgụ a ga-eji nụọ ya bụ ọgụ akwa ha jiri mma si Ojukwu ebe ọ bụla egbe adịghị anya ewee bie ha ka ọ kwụrụ maka na ndị ma US ma ndị UK ọkachasị ndị UK ndị Britain sonyere ndị a wee na-anyụ anyị kpakwụ maka mmanụ Naijiria. Ekwesịrị irotere na Biafra abụghị ihe ahụ oche na Biafra maka na ọ bụrụ na okenye eme ihe ụfọdụ asị na okenye arụrụ ana ka ị bụ na ọ bụghị na ịma ihe ya bụ na Dave na ekwesịrị irotere na Biafra abụghị ihe eji eme politics. First of all, I can correct you. You made a very wrong impression about that thing. Don't listen now after Gente, there was no war after Biafran Nigerian war. If it were genocide, starting from 1967, Mbawolo Kwadocharo Q plan on na Ibadan. Mustafa Hola. Or plan Teddy Q. Then they can now go na army. Bo ndị Igbo ana ụmụazụ na-enu ihu o sponsor ha je made the queue ana ndị ma Yoruba ma ọsat na the thing as na Biafran queue kpatara woji wee jee nga ndị amị kpere ikpe becha ya ikpe to na Calabar prison for treasonable felony of that queue mana kịtụtụ na ndị nọ na Western Press bụ ndị Yoruba as na Igbo queue ọ na-make round. So there was no war. Ehobo genocide name Biafra bịara because of bite of Biafra ka ọ bụ Bite of Biafra had aton to Biafra. But because na ejechara Aburi Accord na Ghana. Naputa ebe ha head of states with nke Ghana both go on Ojukwu na other prominent people je ekweted that na Amanog ndị ọbụla na be ha ekwetere ka enwe through federalism. Nso wadro anatalu British ambassador no na Nigeria na Lagos mgbe ha jekwo go on say na ha the landlocked. And then they also actually is that period. Here is go flag Ghana Ikeja cantonment. Can I be had as Arewa? However, non the landlord, now you mono, my people don't get Dochi, only they invade the Biafra. How we invade the Biafra? Sino Obora Fonsuka, we invade the Biafra. He had genocide, but has not for 8 hours police action. Okay, I bear the book on why in Biafra. Then Ebojukuno. Say, I'm a moment reshuffle. I'm very shuffling like actually, we put some guy in the deba, have only 130 rifles and catchy bullets. However, that's not police action. I've been able to worry about Pikachu. However, Tiabala for Nabata, oh my can I go on a UNN? Where's not make their parents can say, no, one need him, one need jog, we rise against them. God hate us. And by zero kind of name resistance. Then this one of blacks Atuze Hannibal. We have the factory in a port. A well be round nation. They convert the tipper to truck. So again on the overall war can live out. Yeah, but genocide. Man, I survived for 3 years because the Biafra riser. Well, Bangwa di chiche. Low show battery. We take over Port Harcourt. Take your territorial waters. Well, Ubunigwe. If I have work up, so on a Pamaraka na a hogro. That man when he said he must say, Honorable Governor Kojo Marife. Over 5 million children. Omana caused genocide before. We put them food relief. See the Caritas put them. See na Cameroon. Then Kenya. We just some substance. The thing we call kwashoko.
If I shock again, I just forget. As you can forget, you can forgive, but you can't forget. We can't forget. Mana na chukwu reiterate kita. Mbo ya kpọrọ onwe nwa afọ Igbo. Iji bịa from politics. Ema koma chirito. At what age? At your age, grey head. I know you are older than me. Yet you move here. Iji bịa from politics. Sik kwara gaka. Epetike. Gumba. Ị ga-asị na ọ bụghị ọgụ, no genocide. Ewedugoro etu isi gaa dịka na ị maara na ị ga-etigbu onye a. Eweruzie, ị maha na enwere etu onye ahụ si kwado ma ọ bụ na chi ya bịara nyere ya aka. Ya bụ ọgụ wee agwọ uji na aja. Omenugo. Maka omenugo. Ya bụ na ọgụ ka a kwadowere. Onye bịara ka o mee police action. Wee rutezi ọ bụrụ na ndị ọmaha ka ndị ọbịakwutere na be ha si kwado. Ya bụ na ọgụ ka a nụrụ. N'uche nke m, maka na ọ bụrụ na ọ bụghị ọgụ ka a nụrụ, ọ ma nru afọ 3. Mana ofu ihe m kwenyere n'ihe ị na-ekwu bụ anyị na-ekwekọrịtara na Biafra abụghị ihe a ga-eji mee ndọrọndọrọ ọchịchị. Ịchọcha onye ị ga-eji si na onye a bụ Biafra nke anyị na-achọ, ọ bụrụ onye dịka Tinubu. Emeni ka esi na City Boys bata, City Boys ekweghị. Nke ahụ nyụọ ka ọkụ, aipinyo ya. Egoko ndị gọvanọ niile go ha niile gburugburu. Yet mbọsị a Peter Obi bịara na ihe ọ bụrụ na ị rutere ebe ahụ ụmụaka akara igosi onye nwe obodo. Ya bụ na ihe gbasara ndị Igbo ọ na-emetụ anyị n'obi maka na irotere anyị ihe anyị chefuru mana na o ruo mgbe ụmụaka ga-agbụghị asọ mmiri. Ihe a niile a na-agba mbọ agba na mbọ ntadị gbaa mbọ imo ịnọkọta isi anyị na o nyere anyị infrastructure, o nyere anyị ka mana anyị Igbo niile enweghị ebe nwere ezigbote railway, enwe seaport, enwe gas master plan na ndị Igbo niile. Yet ọkwa anyị waka nwe gas o isi na Tinubu enye anyị infrastructure. Ọ bụ ụzọ si Enugu gaa Ọnịsha aka na-arụ ihe karịrị 10 afọ na abụ. Kwa Minister of Works, this coastal highway omenke gafere n'Igbo. Ya bụ na ihe a niile asị infrastructure ihe ọ pụtara bụ onye riwezie o chefuo ndị ọzọ ofilie na ya na-ekwuchite ọnụ anyị maka na o rijuo n'afọ. Nwanza rijuo afọ sichie ya bịagịrị ka awale. Eche m na ọnya bụ ihe anyị na-eme maka na ama m etu ị ga-esi ịchọ onye ị ga-eji tụnyere Biafra ọ bụrụ onye dịka Tinubu. Ịmụka na Peter Obi erughị ka Biafra. Peter Obi na-ebubu ya na ihe niile erughị ka Biafra. Ịnọkọtazi isi na Tinubu bụ onye a maara na ọ bụrụ na ala Igbo ọ bụ eziokwu Ahinze Chineke ngwara ndị Yoruba na-eme ihe na maka ndị Afenifere kwara ya hoo ha n'ihe abụ tọnụ ndị Igbo hapụrụ ya ọ sị na ọtọnụ nke ọ ga-zori etu o si zori ya na-agwọzi mmadụ niile ji na aja. Anyị wee nọrọ onwe anyị na-asị etu ọbụla ọ dị na ọ bụghị tata ka afọ Hausa na ụta. I wee bịa rotere anyị ihe anyị na-eme ka anyị chefuo. Ụmụaka niile egburu ma nke Python dance ma nke a niile egburu mgbe a na-eme na ma obodo adịghị mma ewetara nye anyị Igbo nke bụ na ọtụtụ ndị mmadụ anaghị be ha ọtụtụ afọ rukwe nke ikpeazụ a ada agbazi Krismas na Igbo. Ha niile bụ ihe eji erotere anyị na anyị bụ ndị emeriri n'agha. I wee mana erotere anyị Biafra si na Tinubu bụzi Biafra anyị na-achọta. Ikwururu ọnụ ị kwesịrị ịkpụ arụ. Ị maara Biafra ihe Biafra pụtara ugbu a. Ị maara ihe anyị ji na-achọ Biafra maka na anyị fụrụ na Biafra bụ onye agha na nwanne ya. Biafra bụ onye riwe ya rote ibe ya. Agụtara m ya n'akwụkwọ nụ ya n'akụkọ na mgbe ọ na-abụrụ ebute ndị na-eme relief na-ebute ndị Red Cross na-ebute asịgo akwụkwọ na line asị ịnarịkwa ofu nyefe ka o ruo onye ọzọ ya bụ onye agha na nwanne ya ka ọ ga-abụ nritu nwanne m eritu. Ị maara na nsogbu so agha merụ na ụmụ nwaanyị Igbo bidoro meghewere ndị Hausa mpara na ọ na-abụghị na enweghị nwaanyị Igbo ga-abụ nlecha onye a na-ebeghị ugwu meperie mpara na gịnị mekwa ya. Ịmakwa ndọghachi azụ Biafra dọghachiri anyị. Ịmakwa na egbe gbara n'aka ndị ekperima kpetere eji wee mewe ụmụ ihe oji egbe ezu n'ala Igbo na ọ na-abụghị na onye ọbụla bụ nwafọ Igbo ji ụbụrụ ya jiri aka na-arụpụta ihe ọ na-eri tupu anụ ọgụ.
iwe na-erotara anyị Biafra wee sizi anyị na Tinubu na o mere nke a mee nke a mee nke a iwe na-eme mandate unu ahụ meruo ya kpọruo afọ Biafra ịnyụkwara ahụ n'ụlọ ụka mmụọ nsọ ga-apịa gụtara ebetike Ugwumba still ekwenyebeghị na ihe ekwuru na nụrụ ọgụ gụkwara m ka nka ụkwa ọfụma anụrụ ọgụ maka oge ndị abịachandet invasion ebidoro rụba ammunitions and arms na Port Harcourt ha ka na-awa anya ndị British na-efe their planes have a Nigerian color mono British pilots with British Airways ihe na bomb all the churches in Igbo ndị be anyị wee bido iji igu nkwụ tụọ n'enu n'ụka anụ ụka a na-ekwu bụ ndị Britain butere anya ha na-abọmbụ ya na-abọmbụ market na-abọmbụ schools I survive all those things mmadụ wee bịa kịta biritekwa Biafra in a derogatory way ọ na-anwụ afịa Biafra ị na-ekwu ihe ji egwu n'ọdụ ka nlọgụ because na ha bịara chukwu nye anyị ingenuity anyị wee bido mgbe ha na-resist ha na-anụ until bido ire ammunition America wee kpọọ days of war si ya na ihe a bụ the rise of African giants si ekwana ka ọ succeed ya America na-anụ yes ha mere a Russian general wee say that na ọ bụrụ na enye one catchment of Biafran soldiers na conquer the world n'ebe ka afọ determination afọ soldiers anyị nwere uniform ragtag ka ọ bụ enwere ammunition onwere nation supply na Biafra ammunition go and check history there is network of the history na gibu Dave Umahi jụọ ndị ọga gị jụọ onye bụ Tinubu why you history from Nigerian curriculum all because history will not tell them what take talk history with us a lot of things against ndị Igbo enwere war for ndị Igbo na sign gịnị ka Tinubu gịnị ka omegara anyị give minister of force kere ihe imego ndị Igbo ebidogoro na Ebonyi State Ebonyi State nke mere ndị Ebonyi ka ya ri nkuzi maka gịnị ka imegoro ndị Ebonyi enye gị minister of force iji ọnụ iji eri ede ask you mgbe na-ekwu ọmọneto shall stand na Tinubu bụ ya mezaya ọmụmụ anyị ji ụgwọ si na ha supply we just discussed the peripheral mana ya na ọkata na ijebe na Biafra o nwere ebe ji ọ bụ na onye obodo ọzọ jere ihe a anyị agwa ji mmanụ ọ bụrụ gị nwa biko ndị politicians kpacha na anya ohife na ka eji egwu egwu Ugwumba gwa n'ọnya nwata ji ala nne ya egwu egwu mana o jiri amụ nna ya egwu egwu ihe a bụ Biafra bụ area achọ ka eje yes when you couldn't Biafra of the mind because now we lost a lot and ekuzi imela after the war and Tinubu na-ekwu Tinubu ya na-ekwu when Yoruba ka ọ bụ ihe ndị Yoruba mere anya dọmụ mgbaghara awụ nọ na Calabar prison maka tourism film life until Obegide appeal to Ojukwu say ya bịa wee kpọọ say that na ya pụtara na esesi na edike Yoruba state Ojukwu wee fine n'ọkụkọ ma emeda onye ọbụla na ole nwe ka Nigeria hapịa ebugide eme ya escort rute n'Owerri hapịa oga straight to Dodon Barrack wee jekwa go on say that na amargo plan ndị Biafra sinye Minister of Defense no I think Minister Ocho ka enye Osiamba ka enye finance o wee sizie ihe ndị Igbo niile bito ruo niile bru company dị na Nigeria nye ndị be ha si ndị ọcha na-enwe war ọpana bomb atụ agbaghị egbe na Lagos ma ọ bụ na ofu bullet ọsọ na anụ ọgụ anụcha ọgụ jide ihe anyị niile nwere sizie si ndị port ha jide na abandon property jide nye anyị 20 pounds epona ego niile dị na Igbo awụ nke onye Yoruba ka nwanne Tinubu ha onye bụ onye kwuru desert na ọ ga-anọchara ọgụ onye anyị 20 pounds asị na last stopper ọkwa ihe kwuru ọ si onye ọbụla je am robbery kocha ndị Igbo yabam robbers onye jam robbery ka agbagwo ya the trade first paper agbagwo na Bar Beach Lagos take na drone wee gba ha shooting range Jesus of Oyimbo onye Yoruba onye Nusi onye Yoruba and one I can't wait then now because even everybody na-ewezi m three of them onogide mgbe request all the same mezina ki ichi yala azikita se na Tinubu Biafra gị ndị Ebonyi didn't that man on carry in a full zone from that angle on a kete because say a very big insult called Ebonyi niile ọ dị mma ọ bụrụ na m ga-erota ọ bụrụ na ụbụrụ m ka na-arụ ọrụ ọfụma erotara m na Dave n'onwe kwuru na ọ bụrụ na ha esoghịkwa na ndị Ebonyi steeti esoghịkwa yes yeah n'ihe Biafra o kwuru ya o ruzie kịta maka na ọ maara na okwu abụ Biafra na-agba anyị n'isi kpụrụkpụrụkpụrụkpụrụkpụrụ na ọ na-emetụ onye ọbụla n'obi ịmakwa na Rafụ wazuru ike onye isi Masop ka na-ajụ ajụjụ mgbe gara aga o si ma ọ bụgoro na onye ara bụ ihe bunitere flag
si Biafra na ndị mmadụ ga-agbakwuru ya were akwa kpuchie ya ọtụ ya kpuchie ya ọtụ ya sonyere ya n'azụ onye a na-edu ha nọ maka etu anyị si hụ ihe gbasara Biafra okwu abụ Biafra etu o si na-emetụ anyị n'obi kpatara ọtụtụ ndị ekperima na-ejiji pụta ijire na-egwu anyị wayo including onye nke a tụrụ nga kịta ogwucha ya etinye ndị mmadụ asị gbaghara ya n'ọbịa asị gbagharịa ya maka na obi nwanne juru anyị n'ahụ anyị na-ekwu maka ndị nwere obi nwanne ihe ndị Oriental Brothers kwuru n'egwu obi nwanne bụ n'ala Igbo ka ọ dị achị hapụkwa ya na onye a bụ onye ụlọ onye riri nwanne ya nakpo obu ọnụ nakpo achị ka hapụ onye ka mmadụ ga-abịa isi anyị na Tinubu nke kwuburu na mbụ na ya ekwenyeghị na One Nigeria bụzi ihe ga-abịa bụzi bụrụ Biafra nke anyị Biafra nke ndị Ebonyi ọ bụrụ nke Ebonyi mmasị nọ nke Ebonyi maka na Umahi abụghị Ebonyi ọ bụghị ya na-ekwuchite ọnụ Ebonyi ọkwa deputi gọvanọ ka ọ rụchara tupu ọ rụọ gọvanọ tupu ejizi ya nka kama na o rijuo n'afọ uche wee bụrụ na ọ ga-ekwuzi ihe ọbụla dị mma o mee ma ọ bụ kwuo n'afọ Biafra ọma nkwe na omume ya bụ biko na ịpịachi ọnụ nke mbụ na e nwere ihe ọ na-abụ mmadụ kwuo etu a ndị ụmụnna ya akpọ ya nzukọ asị nwoke m ijikwa anya ọma kwuo ihe a mgbe gị ga-ayọ mgbaghara Dave ị ga-akpụta ehi gbara agba wee yọọ ndị Igbo mgbaghara ị ga-aga onwere ebe a na-aga akpụ arụ ka dị mma ka na-aga akpụ arụ ị ga kpụọ arụ maka na okwu anyị kwupụtara kpọkọta Tinubu na Biafra arụ ka i kwuru ọ na-abụghị nọọ na okenye na ibi ya asịghị nwaka kịta ọkwasị na okenye eme ihe na anyị masị nwaka ọ eziokwu anyị masị nwaka ka ọ ghara ịbụ na okenye mana biko ejizi n'ihe a eji agba ntị na-agba n'anya maka na ọma ndaba ebetike ka anyị na anya na-agụ gee ntị ka m gwa gị nke ahụ Dave ka m na-agwa nke abụọ ha na eze ndị Igbo unu si n'ọnụ voice ndị Igbo unu nwa na-anya ndị ndu ndị Igbo this is time unu ekunye na slumber ebe unu nọ chọọ ọnụ dibịa kara aka nye that man ibi ọ bụ na okwe ha bịa yọ biko nye na ihe karịa ibi kama ha pụtagodo nnukwu okwu baa mba onye ka anyị na-atụgodo n'anya ọha na eze pụtagodo ndị akwuo okwu si ya na ihe o kwuru na o kwururu ọnụ nke Nigerian Former Governors Forum nke obido rise anụ kọndem onye chụpụ na ya chebe ahụ pụọ a na-achụpụ onye bụkwa na onye isi ọha ya kpụgonata ka ha wee gaa mee akpụgonata dị nkịta zero themselves all these groups na Igbo na-eme ndị anya ndị light it's time unu ya ekwu okwu ma ndị dibịa na Igbo kụrienu ka ọnụ nwekwa nsị onwe mmadụ ya gbometu na wonda kedu ife ihe nyere temerity o nwere ike ime politiks ọbụla soro anụ ya bụ Tinubu bụ onye sị na ya bụ God fana ihe mere bụ na ịma na oke nriju afọ and again bụ na mgbe ọbụla ị kpara mmadụ aka n'ebe o si erijuo maka na egwu Peter Obi abakwa na onye ọbụla n'ahụ ịma na kwuru na Peter Obi ama nọ na ballot Peter si ọnwụ si na ya ga-anọ na ballot nke fọziri anyị aka bụ ndị ga-atụ votu ya bụ na egwu eji ha na-echezi ihe a ga-eji mee ebe ọ nọ na-atọ nwọchị bụ na ka ọ na ha ekwu ihe a na Peter Obi nọ na South Africa ya na ndị gbanitere na-eme nzukọ ya na ndị gbanitere ndị kara aka wee na-akpa etu obodo ga-esi dị mma asị anya ya cheru na xenophobic akwụsịgo ndị a wee nọrọ onye nke a nọrọ na Naịjirịa na-ekwu Tinubu na Biafra sịkwa ọsị ya o kwururu ọnụ mana enwere etu a na-esi agwa okenye si ya otorobagbuo mana ọ bụghị nke isi ka akọ ya nsị mmadụ akọ ya nsị maka na enweghị ha na-asị tụfuo okwu m etufuna m etu o kwuru nke na-adịghị mma anyị ga-atụfu okwu ya si emechi ọnụ ya ekwusi n'ọzọ mana anyị na-atụ anya ka ndị ọha na eze ma ndị aka ike nga ma ndị isi ndị Igbo ndị ọzọ niile pụta biko ọ bụrụ na unu na-egochibeghị unu ọnụ ma ọ bụ na apịchibeghị unu ọnụ ma ọ bụ na egwu ikwu okwu ada atụ unu ikwu eziokwu ada atụ biko pụtanụ kwuo gwanụ Dave ya hapụ Biafra n'ihe politiks Naịjirịa ekwucha m Biafra bro politics ejighị egwu onwe nkịta na-asị gị nkịta nke echi mana eje n'ebe ahụ because ije ha na ya etite ihe emere nchefu
ije ha na-echeta over 5,000 kids ha ekwu maka ndị tolite nnu amasakan ha ekwu maka ndị egwujeza na ọzọ ka ha ghara ịkparịta ihe mere nchefu ka e wee jụọ reason gịnị kpatara na enwe history. Let them allow ka ebute history books ka anyị bụ ndị na ndị nna anyị ha na ndị mma history about Biafra kọ maka ya. I'm sure many of you somehow about Biafra. Many of you somehow ife melu nnu na Biafra because they want history. Everything ozo. Biko na afụgo na meji ejike etu a na jiwa agaba. Etu a na jiwa agaba. Onye ọbụla ewesa na epitiki iwe na ọ na-ekwu otu esi dị. Mana biko gịwa bụ onye mere ụdị iwe a wee nwe anyị n'ime obi n'ụbọchị tata. Biko emekwana ọzọ ka anyị ghara ịkpọnitere ndị mmụọ ndị nwụrụ anwụ. Ka emesịa.